Puta, que isi puta. Efume. Bia, Ihuoma. Ihuoma. No lu ọzọ m chukwu gị wulo. Ọ gịnị ka mana ga anọ ihe. Maka. Ọ dịkwa ka ma adịkwa ka enwe ihe m ga-ajụ gị. Ọ dịkwa ka eme ihe m ga-ajụ gị. Gbachara ọnwụ nwanne m nwaanyị. Na. Gịnị bụ iyi? Nwaanyị asị gị mechie ọnụ ka m nụ ihe. Na gị ekwentị. Hapụ ya mere otu o si sọ ya. Kụ ịhụ na ọhịa ahụ isi na ya wee pụta. Enwebeghị onye baa n'ime ya wee rụọ ndụ. Enwe nwoke a na-akpọ JIKOIKE. Sọsọ nyanwa onye bagwere ya bụ ọhịa wee rụọ ndụ na ya pụta. Mana gị nwa n'onwe gị ịpụtara na ya. Sọsọ Amadioha onye ga-akọ ka isi wee dịrị ndụ wee pụta na ya. Nna m nwa nwoke Amadioha kiri gịnị o kechiri gị ike. Onye ga-ejigota akara aka. O nyere gị ama na ngọzi nke aha gosiri na ya bụ ihe niile ha mekọrọ. Ogbugbu egburu nne gị gbuo nna gị gbuo nna gị ha ka gosi na ọgụ nwa ga-aga njem ahụ. Nwa ga-aga alụkwata ọgụ aha
Ogbugbu ya egburu ị ga-egbukọta ya. Na-agba nkịtị. Wụrụ dike. Wụrụ dike. Nwanne m nwaanyị. Ekemma. Nwanne m nwaanyị. Ekemma. Nne gị. Ekemma. Ya awụ nwoke. Ya awụ nwaanyị. Ya raba. Naanị otu nkwa. Naanị otu nkwa. Ikwere nna m. Aga m egburiri nne niile gburu nna m. Aga m egburiri nne gburu nna m. Akwadoro gị? Nna m. Akwadoro gị? Nne m. Ebube. Ọ bụghị akwa nke ị ga-eje egbu a. Akwadoro gị ọfụma. Ọ bụ na ihe na-ekwu akwadochiri gị ike. Amadioha. Nne gị ha, nna gị ha, mmụọ ha niile ga-edu gị wee gaa. Ha ga-edu gị gaa duru gị lọta. Ọkwa ajọ onye a na-akpọ JIKOIKE. Ị ga-ewetu ya. Ị ga-egosi ya na akwanụ nwanne m nwaanyị ka nwanne m nwaanyị mgbe ọ nọ na be anyị ọ na-alụbeghị di ọwụ dike. Na-ekwu ka e were nwayọ ka e were nwayọ ka e were nwayọ asị gịnị? Ọ naghị ekwe. So onye ọbụla si n'ime ya, onye ọbụla si n'ime wee pụta ga-agbodosi ike na ị ga-aga ihe a. Ekemma. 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 Ofu anya m ji ahụ ụzọ. Ofu anya m ji ahụ ụzọ nwanne m nwaanyị. Yarụba. Yarụba. Erimma. Bịanụ. Nne m ọma. Nne m ọma. Ọmụma asa arụ. Ọmụma asa arụ m. Gị na-egosi obi m imekwana kamgbe ahụ m ji bịa soro gị nọrọ n'ebe a, ana m amụta ihe ọfụrụ kwa mgbe. Koro onye ọzọ gị na ya nọ n'ime ọfịa. Onye ọbụla n'ebe a si ebe a pụta tupu agba m ebe ahụ ọkụ. Ị chọghị ịgwa m eziokwu? Si ebe a pụta. Mechie ọnụ. Ọnya m yi ebe a ka m ga-eleta biko ewuniwe biko. Gụnwa bụ nwaanyị chi ebe a, gụnwa bụ nwoke nọrọ ebe a. Ị na-anụ ihe m na-ekwu? Ọ bụrụ nwoke ka nwoke ọzọ n'ebe a. A sị m nwaanyị na gụnwa bụ nwoke ji ebe a. Biko sọ gị nwa ofu nwoke nwere mfụlụ ebe a o nwere nwoke ọzọ n'ebe a adị nka nwoke n'anya mmanụ nkwu ọgụ onweghị mmadụ amafụrụ n'ụwa nke a biko
ogbu mma na mma ndị niile igburu na-ebe akwa kwa ụbọchị. Ndị mmụọ na-agwụkwa mmadụ eziokwu na ofu onye n'ime ndị agha m ga-egbu m mụọ bụ akịdị. Udodi. Nna m, nwa nwoke, ihe mede gị n'ụkwụ aka na-egbuchide gị ike nke ya rụrụ ụkwụ pụta n'ụtụtụ. Ndewo ọhịa a na-ahụ n'ajọ ọhịa a si ka m si wee gwa gị na mbụ. Nke a chetatara m ofu ihe. Ịma ya bụ ọgụ isi na ị ga-aga alụghachi. Ọ bụ eziokwu na akwadoro gị nke ọma wee sị gị na mgbe ọnwụ na ị ga-aga Amadioha ga-eso gị. Mmụọ nne gị ha, mmụọ nna gị ha, ma nke ndị nke ahụ egburu egbu ga-eso gị wee gaa ya bụ njem. Ọ bụ eziokwu na akwadoro gị, mana biko ga-ekwentị inwe ihe m chọrọ ime ka ị mara. Ịghọtakwa ihe m na-agwa gị. Ọgụ ewe ọgụ ị ga-aga, ọ bụ ọgụ gị mgbe mgba ọ bụ ọgụ uche. Chọrọ gee m ntị ụmụaja ugbu a, amakwa m ihe mere iji eme ibulawa n'obi elu. Uche gị dere ya, ọ bụ ọgụ uche ka ị ga-aga ya bụ ihe. Mana ekwentị, ọ ga-aka mma eme gị na-eso m na-aga achụ nta, na-aga ọrụ ugbo. Nna m kwube naanị nna anyị ma ka ọ dị m n'obi ugbu a, mana nkwa nkwere nne na nna m. Nwayọ. Nna m, aga m anaghachi azụ n'obodo ahụ. Nna m, gekwentị, achọkwa ha m onye ọbụla na-agafe agafe ịnụ olu gị. Ọkwa ịma na enwe onye mana nna m, aga m anụ ọgụ a na-agwa gị. Aga m anụ ọgụ a, aga m egbu nwoke ahụ. Nna m, ọkwa isi m mgbe i toro ị ga-aga egbu ya. Ọ bụ ugbu a ka ị ga-aga egbu edi ya. Chetakwa ihe mere gị n'ụkwụ. Nna wete ihu gị elu, wete ihu gị elu. Gee ntị, eme ihe agwụgwọ gị ya mbụ si gị na ị ga-eji obi umeala na-eso ndị mmadụ. Onye ọbụla ị hụrụ gba mbọ na-eme ihe ọma. Ahụkwa na anwa were ihe rịgị n'obi, ihe gbasara ọkwado nwanne m nwaanyị ka a na-ekwu okwu ya. Ọ bụ eziokwu na ọnwụ nne m. Wetu obi, ị ga-agba mbọ ebe ọbụla ị gara sị hụ na ị bụ dike, ma dike gị abụrụ ihe ọgụ uche. Nwa nwoke, ya bụ ihe m na-agwa gị, agwagwo gị ya, gwakọgwo gị ya. Ọ baghị uru. Okwu na-ekwukakwanụ ụlọ onye a gwara kwere ekwe. Wetu obi, ị ga-aga ya bụ ihe. Kamgbe ahụ m kpọtara gị ebe a, ịmakwa na otu m si were ebi ndụ nke m.
ebe ọnwa na-apụrụ bụ okwu amadi ndị mmadụ ga-asị nwoke ahụ bụ ezigbo mmadụ nwoke ahụ bụ ezigbo mmadụ ihe a bụ ihe m chọrọ ka i mere m nwanne m nwaanyị ọnwụ mmadụ ike ebe ọ na o tiri isi igbem mana kamgbe ike dị bịa kpọrọ ya n'olu anya o wetukwara obi ala ha ji enwe ike wee na-emeri ndị niile ha na-emeri ga bụ ihe m na-agwa gị ị ga-ewetu obi ọ bụghị ihe njikwa gị okwu na anụ ma agụgụ gị esi akpọrọ wee lọta kama ọnwa anya ọchị ga-akapịa ọnụ ya ghọọ otoro ama m na ị gaghị aghọta ihe mkwuru ilu ị gaghị aghọta butuo onwe ọ ga-adịrị gị mma butuo nwanne m nwaanyị ekelela m Amadioha onye mere ka nwata a dọrọ ndụ taa n'ụbọchị taa ama ya ihe ọma nke na ihe ọrụkwana ka ude mmiri ude ọrụkwa hapụ maka ọnwụ na-etita na-esogbu m n'obi ihe na-esogbu gị n'obi ele nke na-esogbu gị n'obi ịnọ ebe a egbuo nwanne gị nwaanyị gbuo di ya nọrọ dịka ụgbọrọ nlọrọ ahịa onwe dị ihe ị nwere ike ime ị nwetị ike ga buso JIKOIKE ka ọ gịnị ka a na-akpọ ị nwetị ike ịchịrị ndị agha ga-buso ya agha ebe obodo ya m ga-aka egbuo m ka enwere onye na-enyi ka egbuo gị ọwụ nwoke ka ebu nwaanyị a gee ntị ka m gwa gị uche gị dịrịkwa ya ahụ ahụrụ m otu isi wee na-ebe akwa ụbọchị a nwata a na-akọrọ m akụkọ ele nke bụ ngakwu JIKOIKE ka ekwentị ka m gwa gị ihe gbasara JIKOIKE rịkwa ka agha ọ rụkwa ka ọgụ ya bụ okwu ọgụ rụkwa ka ikpe ala ụmụ nwaanyị anaghị atọ ya ọnụ ka ntị ka m gwa gị ya ọ dị ka obi dị gị mma na-egburu nwanne nwaanyị leenụ ihe ma leenụ obiribịa atụ iji si na-ata onweghị leenụ ka dị ị nwetị ike ịlụsị JIKOIKE ọgụ ị nwetị ike ibuso ya agha ị nọrọ ebe a na-asị chere ịka ike na-arụ m ọ gịnị atara m ya bụ na nta atọ gbachara m echetukwe m ihe ọgọ m nwoke kwuru esi mbịa na bọọlụ akwa n'eze ma ọ sara ya atọ ya mana gee ntị ka m gwa m agwụgwọ m gị asị ihe gbasara okwu JIKOIKE ọ bụ okwu ala ka ọ bụ nwaanyị anaghị atọ ya ọnụ ọ nwanne m nwaanyị ka o gburu ọ bụ eziokwu ihe a bụ enwere otu esi aga ya bụ ọgụ ị ga-ahapụ nwoke ya lakpuru ya rahụ ụra na nhụcha ya bulite ya pụta ya taa atọ ya abụcha legharị anya mara otu ọ ga-eche aga ya bụ ọgụ ọ ya ka a na-ekwu kemgbe ole o meela ọtụtụ afọ ọtụtụ nke bụ ọtụtụ nwaanyị ga-atụgadụ m ebe a ịchọ ka ya bụ nwoke gbuo m ịchọ ka o gbuo m kemgbe si nwanne si ebe alọta ịrahụ bụ ọrụ abilia rahụ bilia bịa na-akọrọ m nne gị nwaanyị ngwa anụgwe m amụkwara m na ịhụrụ ụmụnne m n'anya ofu mkpụrụ nwanne m nwaanyị ama m na ịhụrụ ya n'anya ma wetuo obi oriakụ m ihe ọma ịkwara ihe nwaanyị adịghị aka ihe aha ya ji edere bịakete were nwaanyị bie m ya ka m gara icheta ihe m chefere nwayọ anụgwe m ihe kwuru ama aga ya bụ ọgụ JIKOIKE chere ma ana m abịa okwe bịara gbe mma agaje m imela ndị na-enyo anyị ga otu a ka ọ dị ha ga-ama na ọ dịka bịara ya bụ ebe a
ndị iche otu na ugbu a ka ị bịara ugbu a ka ị na-ekwu okwu nwoke mmadụ ji bụrụ dị mkpa gbagbo nge JIKOIKE nwanne m nwaanyị ị ga-ahụ udo adịgoni gaba ị ga-eti ikwe azụ nke nkọrọ ahụ ga-egara m ịmara ya ma eke ya eriri igwe JIKOIKE na-abata ka onye ọbụla kwanyere ugwu kwesịrị o ji beburu igwe ndị ofeke kwenu kwesịrị ike